shadows deepen. Unending day where night will never be. A city where no storm clouds ever gather. This is just what heaven means to me. What will it be when we get over yonder to join the throng upon the glassy sea? We'll greet our loved ones and crown Christ forever. This is just what heaven means to me.
O megoro ka ọha na eze mara afa gị na onye bụ. Achịghị chief ego ụbọchị na-ekene gị ọ ga-adị gị na mma ọ. Biko mee ka anyị mara ife gbasara gị n'ezinụlọ anụ a na-eme mmemme n'ụbọchị taa. Richard ụdị ọkpara ibe anyị. Anyị ụdị ọkpara na ebe ọ na ndị ọkpara ibe anyị. Anụ nwanne ya nwoke nkwa Killer Joe ya Joseph Ahamonu director of Vis Hotel bụ ezigbo mmadụ ọ na-aga egwuregwu ya ada ọnya nwa ka Richard ntọ Richard ka papa ya gịnị nwa na-emere papa o mere ya Richard anyị mbịawuru anya anyị wee fụra Richard na-arụ onwe ya ụna o mere ọ nwụrụ ọnwụ ka ọna ka ọ nara maka onwe ihe ọ lag onye nwoke gbalịrị ebe ọ ekene m gị na mgbe anyị na-enwe ezigbote aṅụrị na ihe na ndị mmadụ agbụgbọ ezigbo ama n'isi nna anyị nwoke nwụrụ anwụ wee na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs wee na-ekele gị na mba ịgba wee bịa wee na-asị n'izu ụka eme na-asị jide ka iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs.